Okay, ịma na most people, I owe secretary m nwetara recently, oyi Igbo, mana ọ da asụ, and the problem na ọ da anụkwu ka a ga-esi wee mee advice ka ndị mmadụ na-asụ na-anụ, because ewefuru agawalụ m chọọchị na-asụ tupu Igbo. I suppose enwere ike hafi na-asụ tupu much like that, because ịrụgonu na China force go na anyị to add their language. So what do you think, sir? Ka ndị bụ eziokwu bụ na mmadụ achọ ka onye na-ege ntị fụ ya na because na ị nara asụ Igbo na Chukwu amasị ya ebe ọ ga-asa ya. Mana dịka nwa afọ Igbo ịmaghị asụ, a sị na ụsụ amara akpụ ogene, ọ na-egbe anya n'ọtụ. Ịmaghị asụ, ị chọwa ndị kụziri. Nke ịsụ na ụzụ blacksmith. Blacksmith. Amara akpụ ogene, gong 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 gong. That doesn't know how to to mold. Mold it. Okay, what is ogene? Ogene is talking Go, drum. Gong. Gong. Eh. You will look at the cat, hawk. It's hawk. That's the bird. If you look at the tail, it's always like this.